dike odogwu nwoke ikpe mara eziokwu ahụrụ dịkpa ogologo imiye nke ka anyị chụrụ igwe enyi ọsọ Egara Nsukka sịkwara gị n'ibu dike ekwe deje Chidebere Wido ka ga-adajogwu Egara Nsukka adụnada aparụ mọdụbanyị Igbo bakwagịrị parụ batanụ n'obuchi jazz aneke mba na-echine n'echichi ndọbanyị ọkwụna marụ na omenala anyị abụghị ihe ọjọọ ọkwa maka omenala bụ mụchi chere njere site n'ala Nsukka sadide garụ ụmụ na rutere n'ala Amokwe abụghị na-adụkwa bụ nwanne Engineer Chris Aneke abedugu donmu nekere donmu na bo mabedigu nekere amare kaire na bo Egara Nsukka ekilekwego umu kekere ya abedugu medoro mume no ya bo na go lwarugo bime shomeri eshi bende bende gi metumu no na egbugo nugu zeneze gagwa mara huboru shi gbogbo nu waka kide chegi jekero manu kumbo so jere rije no gi ebu mani shi ala ni mamari da mami fomo ifomu ka na ekwo ku Engineer Chris Okoma ekwe mugo Majeho oju na-eme ọgụ odogwu nwoke ahụnụ dịkpa ogologo imiye nwakọ mana Egara Nsukka ekiri egwu ego asị m ụgwọ ya ga mododo eren m gụkwu na ihe gbogbo nwoke ịnụ na-emesi ọga ren gị were ihe na-ekwe mbele ego Egara Nsukka ekiri ego meke na nya nke mbụ majeho dejeho lalo ọzọ egwu emugo Egara Nsukka na-eje ọmụmụ nwaanyị ọma asụkwara m gị n'iburu ala niile na saịtị ọpịọrọ mmango ọsụkwapụdụ n'ụmụ nwaanyị na-ekele egwu emugo Chief Charles Aneke ikpe mara eziokwu ị na-anụdo olu m asịrị m ka m jụmaleka gị imogodu na etanụ ma na-echi gị echichi na o nwere ndị amụbatachara gị na eheme ha dị makwago o nwere ndị nwụchago mara o nwere ndị nọ n'ili mee nke ịdị nta ga na-echinu gị echichi na ọ bụkwa gị n'ike kago ọ bụ amara ụgwọ anyị agamodo ka anyị yọm ha na anụ ma ọgụ na ọba ekele dike na-ekwo mere omegbo m ọzọ eze jikwa oke abịa m ụra ụgwọ anyị agamodo didike oluru mmanya were obele ma onye nwe obele ajụkọgịzi ya chukwu abịa m anyị ekele ego eriri chobele anyị ekele ego na-aga alụgwọ anyị ekele ego ha bụkwa ekele dike na-ekwo mere omegbo m ọzọ anyị ekele enu ga-ekele atụtụlere osimiri nara amụnyepa aṅụmakwa Chief Charles Aneke ikpe mara eziokwu ekpere m n'isi gị nta echiriri gị echichi bụ na ihe na-ekwe emekpokwu ego ọnwụ ike egbula ego ha sịrị gị dịrị ya adụ ma ọ sịrị gị adịla ya evu ụzọ ama ọnwụ ihe adịka echile ma ọgụ na-eche anụ ga-agwụ agwụ ma osisi ya eche ka efula ego mee ọ ya dụnụgị oyi na-eke dụnụgị oyi n'orie dụnụgị oyi na ahụ dụnụgị oyi na nkwọ dụnụgị ohi igbo okpokwe asịrị m na gbata bụkwa ọgụ na ezinụlọ go nke ya agbanye eche mba na-eti gbata n'aha eze Chukwuka abịa m ụra onye kere eluigwe na ana na ihe ile anyị na-ahụ anya ya ụmụnne m na-ekele mbunyo ọ bụ sasa nwatakịrị na ụmarụ n'okpuru chi eze ya kpuchawuru bechere na ọ bụ ka ya gote awuru ya ibe ọ magụ na ya kpuchi eze kpumuchi ihe ndị ọzọ si ezi magụ na ala n'ebe eze na ọjị ya erue na moyeru itego na moyeru His Royal Highness Engineer Architect Sunday Chibuoke
akwa dịka nke mbụ nke bụ na-agba okwe ada Egara Nsukka ekilekwa ego ekilenu m ga ekele atụkulere osimiri na ịbanụmakwa ma yọọnụ m yọrọ kwụ yọnụ ebe yọkọnụ nke ebushi na ebushi yọchara gị na akpabe onye akwa igwe